ọzọ anyị maara gị mana biko gwa anyị afa gị na ihe a na-eme ebe a tata. Prọfesọ Oluka ọzọ Kedu ihe a na-eme n'Ogui Agụ tata? Ihe mma bụ ịgba isi ndị Ogui Agụ. Ebidola ịgba isi n'Eke ebe Jun Julaị ebe Jun ndị buru ụzọ mechie anyị na-abụ na-emekọta ọnụ ihe a na-emebeghị ebe a nọ na-emedo ya bụ ike eji ahụ osisi ka anyị ga-echekwa dịka ahụ ụmụaka ha na-agbagharị ihe ha na-agbara ọsọ bụ itire na ụmụaka ha debuli splinters maka na mgbe gboo mgbe a na-eje wọọ ihe a na-azụrụ ụmụaka bụ enwere ike wee enemy territory agwala ya send ọmadị chaji ndị ọya na-agbafụta ọsọ ba na-esend ụdị ha and azụkwa ụmụaka ha mara ka e dara agba ọsọ iji ọsọ agbanahụ onye ilo iji nkwa ọsọ achụpụta onye ike egbu. That is why a na-emerụ ihe ma a na-agbagharị ọsọ gwada amaghị ihe anyị na-ekwu bụ na onye ọbụla maara akọ ka dress like a warrior maka ọwụwa front bụ isi akwụkwọ mmadụ ihe eji gwọ ọgwụ eji eme uwe ndị na-achọ ka ekwuo New Yam festival ọ bụ New Yam festival ihe ma bụ ịgba nshi. Ihe anyị ji akpọla ịgba nshi bụ to remember that there was a time in the history of the community Ogui played a role in our survival. Ogui agwọla agwọ echi n'ebe a na-eri ọkpa ọkụkọ onye ọbụla ka edozi ọgwụ agha chee na awụ ahụ niile n'igbuola ọkụkọ ụmụnna ya echinekwe na ihe ha okwu ha niile abụla. So ihe anyị na-eme bụ icheta ụka na-adịkwa kịta mana anyị na-echeta ka edere eme mgbugbo mela anyị ji wee mmeri. That is the issue. Once upon a time mgbe ụka adịghị mgbe ahụ na o nwere mgbe ịgwọ ọgwụ played a role in the history and survival of our people and therefore ọ na-adị anyị ka anyị na-echeta ka ododo ọmịa gị na ọmị ụlọ dị n'ọgwụ agwọrọ mbọ mbokwa atụmanya ugo dị n'ọgwụ agwọrọ mbọ ihe niile dị isi aka isi agịsiwa ka ododo ngwongwo na ngwongwo ihe mma niile anyị katara nke mma bụ ihe anyị ji si eme abịa anyị ji anyịrị ugwu Nshi nke anyị dị spectacular more than any other village n'Eke maka nke anyị na-eje weta ka anyị jere disguise ụwa anyị ka anyị doro n'ọrụ gochiri ihe dị iche na anyị na-ekpokọta ihe niile ọnụ. Ọzọ daalụ biko kedu ihe ị nwere ike ịgwa the younger generation and kedu ka ha nwere ike isi wee uphold this festival? Ha gewe ntị ihe anyị na-ekwu mana ngewe ntị ihe ndị bụ ọgala na-agwa ha ọ ya bụ ha ji ama ihe a na-eme ka onye na-aghọtaghị na-ama ụbọchị nke eyiri ozi afọ nnụ n'isi abụọ. Ọzọ anyị kene gị Eke TV na-asị gị ndewo ma na-ekene ndị Ogui Agụ ma ndị chọpụtara Eke TV bụkwa ndị Ogui Agụ bụrụkwa ndị Eke deje alụ ọzọ. For generation